Obi Igbo ekene m unu Igbo ndị ọma iche m ọnụ asị m na nwekwa news anyị na-afụ na sky wetali unu kịta ọ dị n'ọkụ na Chimarin Temple ezie n'ozi tichele Ayaya na Nando wee kpalịchịa ya wee gwachicha ya okwu esi anọ ọgba agadi na-agụ ofe ebe ya enecha anya si dibịa a na-erespekt wee wee chekwa ndị mmadụ ụgwọ ka ha wee meere gị testimony na anya bụ ife alụ bụrụkwa n'ife na ziri ezi. Biko na chọm nene vidio Chimarin Temple n'okwu ozijiala na Ayaya na Nando n'ụbọchị nke taata. Biko solu na anyị na-enye bụ okwu na ka okwu anụnwa si ada ka nsi afịa na Ayaya na Nando ihe ka ji iyo na biko bụ na kpọrọ anyị dịka dị ya na-arụ mana ka o si wee dị enekene m vidio Igbo mara anụ ọnụ mmụọ abụ Chimarin Temple ọfịa fọla abụ maka anyị mara nwaanyị adịmala ikimekali vidio ebe my office na-adịrọ ọdụzọ na ndị mmadụ na-eyi videos. So biko nụ gaanụ m ntị meseji ya bụ to Ayaya na Nando igwe Ayaya na Nando ị mara alụsị so na-etu Okongo kansụl ọya maka na ebe ifele dị ka a na-ekpuchi akwa egesi m testimony gee ma vidio na peji JPark ebe mmadụ onye ụmụdị ọka ịkpọ kọba mee testimony arrange testimony ife ndị ụka na-emezi ndị mmadụ na-agbazi ọsọ n'ụlọ ụka agbatazi n'omenala unu na-emezi n'omenala kịta miracle ndị ụka na-eme fake miracles ka unu na-agbatazi n'omenala wee bulu ebe n'omenala kịta wee na-emezi maka ego nke ụwa. I'm very disappointed na video nkiri this morning. Anọ na moto na-ekiri after share na the video on my page. Ayaya, it is good to go down the Omenala at your age. If you lay na-emezi your shame dey shame me. Emali for bunni si no ndị mpa mmadụ a niile in fact emali so Ayaya na Nando bụrụ mpa mmadụ wee yipụ akwa wee na-abụ Okongo dibịa ọnụ that very day. I me 24 hours can cancel that nonsense. I cancel all ya na toy. Because if you na maranya, you win. If you na maranya, mmadụ ga-agwa na mmadụ nwe okwu, ibulo yibala awa ọtọ. Kola mo baga. Iwe na abụ mmadụ ọnụ. Onye gị na nabụ na arrange, na ọ sị na ike agwụ gị arrange. Unu ewe wele omenala ntị na social media. Wee kpuo na ana unu mebie ife mmesi ife ndozi omenala nwa ugwu unu ewela aka unu wee chọkwa unu mebisi ife nwete mana agwa m unu ka unu rabụ ndị unu ga-emebi omenala nweta na social media omenala nweta na social media ga-emebi unu ncha unu mekwala onwe na alụ dibịa na bụ unu nwayọọ without camera mụ ebulu nke mpụta social media gboli na nwata o wee na-afịa n'isi ndị mmadụ na-akpali m ma na-akpọ m useless man stupid boy obele nwa dịka gị na-eme Facebook na-eme dibia fetish. Now mpakeji si dị yuru ọlụ unu wee wala aka unu wee bịa kịta atọkụ unu mebie ife mmebe ife mmụọ bụ ọfịa mebe unu kpụtọ ya unu unu mebie ife mwete tinye na social network mmụọ bụ ọfịa egweke na ka m gwazie unu now oge ebego na mgbagbu m ga-eme kicha ọrụ bụ ishu ma ụmụ nka niile one by one. Kedu ka mmadụ ga-esi dị ndụ n'ụwa wee kpọta mmadụ wee kpọrọ mmadụ wee bịa kwụọ ya 10,000 si ya mee testimony na ọrụ ọlụ mana o nwere ọrụ ịlụ ife ọjọọ adịghị last forever. Unu just nọ na-emu onwe unu ife mpịtọ ndị mmadụ na-agba ọsọ n'ụlọ ụka agbata n'omenala ndị mmadụ na-agba ọsọ n'omenala nke polo aka ọrịa ndị mmadụ na-agba ọsọ n'omenala ndị mmadụ na-agba ọsọ n'ụka na-agbata n'omenala anyị na-revive omenala ka ọ dị mma. You guys went and start doing the same fake miracle ndị ụka na-eme magic abụ omenala
him this message now they to Ayaya Nando. Nandi Dibia mother 5 mother 7 and 2 hours 5. I was all the wrong man. Okay, Kaibo. If you told mother, I'll see you go to change. You go over your man and they men, German only package in Igbo social media. Or give you the nonsense down on them. People are stopping social media with fake miracles. Okay, not all spiritual work you do that will work. I put all the Biani Nilo, Yalo. Ola nakata, I put all the Nile. I never women go well, Mahabaraman in the June of Carona Demma. Of food in Kai. Almost on the wall about 100% sure, not quite sure. Only 100% sure to go Ikabiam, our maker. God, 100% sure. I am the one that boy publicly, but I'm more if on Facebook. And I am more about the CEO, social media native doctor, the founder. Even maybe, KB as a happy young no you with the camera, maybe you all more about film on social media. It's in a 2 I was in a to more than Jay or Moment to Congo Libya. I was in a to among that boy. That boy, the pure innocence. That boy, the pure innocent. And I get Okongo Libya now, Bozo. Nataba, I was no so. Babylon Saba. Nataba, Babylon Saba. Come as a Nadia Babu, Kamal Mondia, when we say no. On your cool, a boy, only you, a boom, when I couldn't label. Okongo Libya. And my boy, more about him, I didn't have a now. No one if you get me. I first know more to all the on social media. You can't get to Nandiana. A man do you change? Oh, I believe no man. A man for Alele. Even in Nana Coba, say a second colline. Nay, just not manipulate your mother. Or testimony gave me mother put an Igbo dogu. You got us 10 people, never 10,000 naira. And when they make testimony, fake testimony, ask him to go to Gabiama. Any day more about him are in temple of Yavolago. Gabia made testimony fake. On social media, and a boom. Madame Phil was in general and Gabas of Alango idea. I do the kid better all over the other. But I general all to whom I come with a raga. How can someone, a matured man, went and start arranging people to start confessing that the work he did for them is working, whereby the work did not work, whereby you did not do any work for them? That is lie. You are lying, confusing people in order to be fame. It's really fame. It's about fame. Now I make any fame. You know about I'm going in with fame. You don't have fame. You have BP name. Okay, man. On a peto aire. Not constitutionally news on social network. Social media they are ruined. Okay, I put you all on everywhere be okay. Now on your Facebook or camera when you are now common sense. You know to all see even Ndi Nando, Bikono, Ndi Aquara, what I order. Ono malo man empire involved. Your man your father involved in any pool up we have on social media where I go come to live your go and ask him and even job nonsense for me. I say on asking, what if you game will come to Libya? I don't want it now Nigeria, I don't want it now Igbo, you have for land, Finland and men and Igbo, Okumburia Mamoro, Akia Georgia. You come Madam Pinos on there. Ayaya Nando, if he mad the Roma. I'm not going to buy a campo for one year. If you don't know, I might see game, man. That's why they have to go more hours. More be here than Bobo. They will go to the Jews no more than mother. Here to Bobble Rob man, I can't go. And I was also known now, I put on Menana. Ndị mmadụ na-agbala alụsị ọsọ, ndị mmadụ na-agbala ọgwụ ọsọ, mgbe bulu ugbo, mgbe dịra nwata, wee bulu ọgwụ, bulu alụsị tịra social media. Ụwa dị na na-ekeli,
People we not like it. When they no solo. When we put us the akita, talk on omenala. Omenala ya bono nana. Kono rabundi name fake arrange. In where you will let you want to come. There is no about the region. Can them mother we put a like here my fans. I am telling you, you will end up in shame. Also, I get 100 building. That is your pocket money. I don't care. Iwe Ayaya Nando. Chima rin tempo na boy. Only for bunny money in it. Gemete. Man, a video come for. You can do Mudoka, Mother Tell. Kada and fake testimony. Metacamo, give it a camo. And that was the Ayaya money in it. Over the Tacamo. Itacamo, Itapombo, Itapombi. I even dare Gabale. They name nonsense. We look at the Poyana, Calabash, name and Tacotacon. The more you look, the less you see. Okay, you're Pampamado. As old as you are, I'm one of you. No, we never again in arm. No, we never getting an arm. You will put out, wasn't in a to that boy. I say, no money any name. You couldn't be any name. Go make any oil, but I'll give no to the client. Never advert. No brave and not young. I may do ya, Kiji, not a biggie. You want to keep them with what I'm to them. My original number is 08038324996. 08038324996 or 08088846137. That's my number. It's on my listed page. You went and bring people to testify. Now if you Itakammo, what is Itakammo? Okute. Or you will look at it, no put them Itakammo. You will look at it, no put them Itakammo. You will talk with it, no put them Itakammo. For my girl. On the yard, what you some buy my girl for my own. The highest thing I say, that she might in temple on all, almost the two things I involved, fail or pass. Woman. Fail or pass. Abram Chuku. I am not God. I say you might in temple, you work for me, you no work, or you work. Two things I involved. I will not go and buy cow to do fake testimony. I cannot use my money. The money I will use and buy Indomie and macaroni. Will you go to if you are mad? Come on, you give me testimony to cook more. And my yala, give me testimony. Testimony again. Will you give me testimony? It's the mayor that you go in there. Why get the mayor? Because hey, man, this video, we want to papa is on Ndi Ayaya up on the public when they make video. Hey, man, your father so that they up on the public when they make video. Drive a motor, I get back with a fuel. Hey, man, Nampai, Namamai, Maman is on Ndi, won't be up on Facebook. So now I told Okombu Di Alose. Same fine as me, I just asked for that or to go. I'm a live video. I Nando, you know, I'm going to say, what do go my ana? They go up to social media, who went out. We went booking maybe get out. The Malu going when boom, Ugana. You don't know Bishop. Couldn't if I don't have fun, not going to you are Jana. Yes, Glenn, who go on and come on people. I'm going to go to Jamie Jewel came like he are a job man. So, Emmanuel Ndi Igbo Mpai so Ndi Igbo as Ndi Agbaru ọtọ na eme na atụ alụsị sebo. Igbo Nando. Eze ndị Nando. Igbo akwọra. Igbo eme mgbe oji. Biko, tinye ọnụ n'okwu a.
ma alụ na-eme na Igbo onye malụ na ife dị otu a na-eme na befa na ngwuru befa na okirikiri befa niile si tụsịsị ya ndị na-eme mpụ a onwere dibịa nwe 100% right na onwe ndị nwere 100% right na-abụ Chukwu ị na-agwọ nta na-agba ime ike dịka ị na-ebe kpọgoro ndị Igbo onye ha ya dibịa pụta nwere mma bịa n'ebe nọ na nka ma mgbuo ya n'isi ọ bụrụ bara mapụta ya n'isi ị na-apụ ala izi na-eme disappear gwa m ebe ị ga-eme disappear kịta ka m chere iyi ebe disappear ntrak ya anyị kịda ya n'ụlọ maka nweta nwere mmiri ọkụ kpakpọ ya anya ka ị nwee ọgwụ mma ị nwee ọgwụ ugboro ka ị nwee ọgwụ ugboro ị nwee ọgwụ okwute ekpere mmadụ ga na-ekpe n'ụwa anụ maka Chukwu kwere ka mmadụ fụ ife ụya ka mmadụ were anya jekwuru ọnwụ afọ m testimony fake testimony a mezefukwa na ndị ụmụdịọka ndị ụmụdịọka jekọsi iwu na iwu irebe ka tie ihu bịa kụcha ifu nwa na-eme maka ifu iwu na Facebook anyị gbaba Facebook na-enyo kamera ma ngwa na-enyo kamera so biko onye manye ji fon na silent so biko telefon na silent ịmalụ na ịbụ one of the ndị papa atụ okongwu dibịa na-alụsị kansụl ya na nwere alụsị ya ya eme onye kwu okwu abụchi ịmarị tempụ maka ma ya fon a mara enwebe okwu ịmalụ na ịnwe anwa bụrụ na iso bụrụ dibịa bụrụ eze mmụọ solukwuru na line gbara ahụ ọtọ inwe anwa tolu na papa yi ebe na mpa yi so na ndị agba ahụ ọtọ bịa kpalie onwe mkpali wee welu alụsị na-eme na atụghị aka ngwu dibịa alụsị na ụmụnne na ụmụnna na ikwu na ibi ya na nke na nke ọzọ si papa ya na-asị ma ya were ọsọ kịta ka onye ka azụla data o wupụrụ ụlọ ifere na famili unu nọ iji ifere kwuru uche mmadụ kwụ mmadụ ụgwọ si ya ka bịa testimony ọ bịa mee testimony ọ dị mma ka nna ajụghị ndị niile ọ kwụzi ụgwọ ndị ụmụdịọka ewepụta wee testify ba na-enyefata 10,000 ifugo the video dị na nke je pak ga-ekiri vidio ya Ayaya Nando, you don't shit for your pennies. You go say na amoy. Obo nwere ya gwa ya, o mu gwa ya. Akusie from name na ige me. Ime. Okusie go buche. Maka I very embarrassed. Very embarrassed. Na dibia ga pụtara na eme ga ndị pastor. Even the pastor na-eme ku na-emezi. Omenala ndị na Facebook na kpọna. Mwa buchi imaren tasi afofo wote camera phone me how many sub na sub every week iwe wele no amu ino say kede ife se na atora amu yi amu organike nse ogana mpopu Ayaya Nando organity na sort embarrassment kede ife ime agwara ani ototo kedu disgrace bụ nke anụ nwa just not ite anyị n'iru anyị bụ ndị ichie ndị nze na ọzọ isi na igwe a na-eme odele nke anyị mgbe ọkwa mkwụkwọ akịta ọ bụla ekwukwu ama ọzọ ọkwa na oke ezikwa ụmụaka kpalịa mkpalị kedu ịchọ ka mmadụ mee ka ị gaa viral mee ka ị na-aga viral kịta anyị agbabago yi gaba bịa ka ị gaa viral ka anyị kọkwa viral ka anyị na-aga ọkwụje ga viral when you take a viral, you help him. That one viral, they work at the board. A man of more on that balance. If you didn't know the I say, I put the motor, and then can I got my Facebook. When I'm a motor, they put them. When I'm ever at your account, in a percentage. When I'm home with you, my temple, move the laptop on Facebook, but I'm like, we will I'll put a woman in Ungonelle. Kangu kuno kata kwa mna so maka ngeji ni nza gavel ago na mo abro kwa o chuku me finance abro ko bele ni mba be no kana mo amen na lo lo wala mte ba jego ba to yi yo ba to mo
Bikonu, onye mara ya ma ya tag ya. Okay, for lack of one. Pride, I don't want to you work for your pocket. I remember we make more than 1 point. I feel because if I walk, couldn't name it, but I walk when I put out the other hotel. That I judge. One of the telephone silence. One of the hotel. One of the hotel. Hotel of our power. PPP. Power pass power. Power. I feel you are imitating this young boy, Jeff Wona. Because I was the man. Jeff Wona, okay, so long when a man million, after seeing when a man go, okay. And you probably even know where go. About the day about mother. About the day about mother, even where go. Or what you have on the name of the video way. But I never below of service to the people, kind of music of service to our personal pockets. Kind of, or fear to be so evil. Remember, so evil. I got the little say on support. I'll fear support. Yeah, support this thing. Oh, you want to have my daughter, I'm not going to I'll get it with the 1 month. I'll go with the belly of the room. I'm not a pastor, may Lord Savior protect you. They got them, God knows why he's ready, man. They got them way up number that I have in Gossi. Up number that I have in Gossi. Yeah, and I call you in their blessing. I'm more about you, Madam Temple. I bless you. I bless you that you will not die. Family will not die. I am Nando. That cause on the cause. Back to sender. Almost in the marriage. I'm not a chicken, but all out. So you will street of a call. I'm not one thing, I didn't do. If I be able to run here 24. Fuck up, big time. He is for man and dog and enemy arrange fake miracle. If I know about also. If I know about also what you are running for fake miracle and about now did you all what each. Then they say not give highest. And I don't got as I say. You can also hear you on top. You on top, I'm not going to I don't nonsense. I don't believe you. What make it out to all of us now? More believe one if I don't know. Because the guy don't know why I go. You want to advance. You want to go. You get the boy. You get out. They be going to eat the boy. You want. You might go to go out to go now. Alice. And you might want to go Alice. You might you might want to go now. Alice. Alice you bring you want. Because God you. Now to all be afraid. All be afraid. One. Boss singing if he may. But I'm not complaining. You get more effort. After sharing the continue with you. Mother, okay, money. Oh, Belem. But even another boy, very boy, he possess. It's possess. All the possess. If you're not boy, I won't wear. No, I took out a room of my. Only all of the yellow again. They'll be telling you my hours in early. Or mother 70, mother 20. But Nana, and I made a come. Buba. That one, the boy in your 50,000. You have 50,000, 100,000. What is 50,000? I'm there, no, I don't put an account. Anything do it, I'm not more than I put an account. No, that can't do more. And I put you. More than you give us one. Yeah, but I never able to. You went up on one mother, get on the papa, what I say. The Papa, Columbia, who put on Facebook. The responsible man who were responsible. The Bobble this not the numbers who in the number of any place will not go from using one mother. Whoever the cable one mother, you won't get out here. Of course, you have more idea to $1. You know, I thought to I was saying, what is it? I thought to $2 on Facebook. I'm not going to I want me up when they want a business. The one of them going here, Malia. That's why I was each. Cabo no can have been in an alarm. The poly of flash of a married.
bunye yenwa, and the boy, the boy, the very sharp. Come with the man who on the Facebook in a man. I go on Facebook, money man. Ayaya Nando cancel that course. Sharply, cancel that course. All the very embarrassed. All the very embarrassed. Very, very embarrassed. How can someone in life not go to you will in them money, but on them money to make first testimony? But I have Facebook now, I can't answer. I'm a first testimony, but when you're not even at the Golia, Mandam Bulum Bilibos in this. When I'm a Bulum Bilina 10,000, go away bottom. The West Yam a testimony. Testimony again. Testimony more than testimony. Nobody got them, tell the team, I didn't tell the team, I didn't have so when you question that, come in there, man. Ibulia Nuche. Emalo Malo. No man and Mayana, Omenala and Ayaya. In Kakabumbi, Kavara, I have a Facebook name. I don't know walk with Abuna, we are going to buy one. But I can one hour more than Mam Davi Boots, Abutu, Abamba. All of the 100. Move to 70 after one pass mark. I said, to get that. How to go by us? What to go down, Marker? I want to mind you, Bunga. Man, all bulls, their name, Yassi. We be aware of normal years in the name of maybe got men cons, but it happened. So, I forgot that. Oyamuma of Nimo States. Ayaya, Usalago, Chima Rentambo. Mangbalamba. Everyone. I'm more doing any mad rat, more than mad rat. So I don't know that I'm not going to I don't have money when I'm canvas. The team can get it. The team natural can be added. I'm not even there to fuel. Maybe about a fuel. Station. So, Mundam, Darren. So, Mundam. Ugokoro, if we should lose Facebook for you, how can you be seeing us? Shut up your mouth and start cooking for your husband before I place you where I place others. Come on, map us on there, boys. Don't come to my account and talk nonsense. I know they do have like a tab now. One time, I don't speak nonsense. I'm not coming now. If you do something, I'll just keep you quiet. I'm going to picture whatever. When you know it's happening there, by then. So, even though I can see about the Omenala, I can never so I lose the fast now. Didn't happen, they didn't believe Omenala and Kata Mugawa possesses also. They walk over Holy Ghost fire. The pastor can almost die now. I am even the pastor name. I read the miracle. Holy Ghost fire, Holy Spirit, yes. And no more Holy Spirit, you walk. Holy Spirit, you go, no more than you. You don't matter much with the go. So because I am very careful. I am Nando. Cancel our course in your phone. Give you a motor. And you put your motor. You put your motor. Then I make the plan work. But the testimony. Even though can I make it by them. Talking maybe a man and more on social media. Yeah, you know I'm yes. I am Nando. You don't shit for your penis. You go on again saying
Ọgene bụ ndị a. Ọgene bụ ndị a. Nwoke na-ebe ebe. Nwoke na-ebe ebe. Ama m n'Imo steeti. Ebe gị na-atọ ọmụzị. Gaba straight ya. Anyị adịka ka ndị ahụ. Anyị na-eme m. Biko ụmụ Igbo biko na unu ewe n'iwe. Gbaya dị n'Okongwu dibịa. Onwe onye ọmụ mkpọ jide weta ịchaka mmụọ. Ịchaka mmụọ. Ịchaka mmụọ, ịchaka mmụọ, ịchaka mmụọ anago. Anyị ọdịdị ịchaka mpịọ. Ịchaka mkpo. Ịchaka ukpo. Ịchaka ịtalị. Okongwu jee paakị. Jee paakị mara nwantị na ama fụta ya asị. Ebute onye nkotonko. Mana aka na-apụta bago mmiri atị ebute ezu udo. Ibebere ife ọma kịta ahụ. Ebe ọ bụ na n'ime anyị ga-afụ frizo gbata fuel wee. Ya gaba n'ihu, gaba n'ihu. Okongwu dibịa is 40 years old. Akpọta client mmadụ weta 50,000, 50 client akwụọ ụgwọ ego nyere ya moto. Ijema ọ dịzi mmadụ kwụtara 100,000. Ike nke mmadụ 70, 100,000 mmadụ ego na ọ bụ. Onye tinye ọnụ ọnwụnwa akwụ ibu na-ekwu eji ego m ọnụ atọrọ mmụọ ma nkwụ. Ọzọ mmụọ bụ mmụọ iyi ya na-egbu iyi. Kọtụ dị kikọs. Agba fuel 30,000. O yelu moto a. Akwa? Wale tiya m ma pin. Do agwa wa tiya m mo ko na gawa na agwa ka so ise ni gbasi ya ko sai no di ya di ya. So we go no. So I don't know Ayaya. Na asị m na no fuck go up now. Ifo ma dịrọ mma. O nwere video nkiri. Ịma na ịma nye mmadụ ọgwụ si onye ga-asa arụ. Ma ito ofufe m onye a. Ọnaba igbunye ọgwụ na arụ. Dani ga-enyere ya ife were okwute kpodi otu na okwute alụsị. Okwute gịnị bụ okwute alụsị? Ọnaba katapọt. Ịchaka mmụọ. Ịchaka mmụọ inye onye inye okwute ka onye gbaba katapọt. Inye mmadụ okwute ya n'ime kalabash. Ife ndị atọ ya lakụnụ. Iwe si ya ka o wee jee n'ọhịa bife ga-eme onwe ego na ịchaka mmụọ. Ya na-atụ ọlụ. Ya na-atụ ọlụ, ya tụrụ ọlụ. Eji okwute atụ ọlụ. Okwute ọdata. Ị na-atụkwa ọlụ ejikwa nye mụta kwasị atụ ọlụ ọkụ mana atụta ọgwụ agwọrọ ya alụghị ọlụ. Ka ọ bụ onye ọcha nwanne m paị. Wole okwute tinye okwute na kalaba si mmadụ na-achaka mmụọ. Ugo Okoro, I know they give fish. She mama, I know they give anybody. I need money pass you. Okay, what make I start to do Chakambo for Facebook, so I'll get money when they do give away. I know we'll do it. As I get my own, I hold and wear. Everybody go hustle. Everybody find what you go work. Maybe I know the best people want to bring all this thing. Nah, more about because they bring him as we bring him in with their park. I'm going to get him even there. I'm more about social media. Video on video, you wouldn't know. I'm going to them. It's a come more. It's a come more. It's a come more. But it's a go good. Okute ja bakata pot, eja babu nno. Nkaba sara eba. Itaka mmo bụ okwute goti na itaka mmo na calabash nke neme. Yagere. O wetu na efo je egbu ọkụ Ayaya ndị were si akwa na ketu plastic. Amon kesi eme. Bie ba ga amon kesi eme fisi mo me. You accept my request. You can accept. Mba. Mba, come down. I don't know about frog. I'm not seeing your request, you. The request again, their part. Oh, the cards. Okay. Because the one on your. My phone. I'm going for you. I don't want to pin him on. Like I think. Itaka mmo bụ gịnị?
Taka mmụọ bụ gịnị? Taka mmụọ. Bịa biko. Arịga mmụọ ga-ebido fọmatị nke mmụọ ka mbido chaka mmadụ. Wee chaka ọkpọ. Wee bute ike. Please forgive Okongu Dibia. Forgive him. Forgive Okongu Dibia. I can't cancel that cause because him because the people you use to do fake miracle and fake identity, they are all online. So more than message check out here. Me na mudo ko ofife na ka nde ufute. Abulo bulega ya ka. Ndi elu na konkom. Ujikwa mnaka one na-echa anya video biko no unu na-echa so na igbasa ozi na anyị nọ n'iru ọrụ ka ndị na-asị na m enwere aka ọrụ anyị nọ n'iru ọrụ tata so ọ gbajilu dọlụ n'ụbọchị nke taa biko no ka ọ dị na mgbe ọzọ